Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiri odo n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Chukwuebuka. Taa n'ụlọ ikpe, Maazị Nnamdi Kanu agbahapụla atụmatụ ịkpọpụ ndị ama maka ịzọrọ ọnụ ya n'ebubo iyi ndụ ọha egwu eboro megide ya, ma rụtụ aka na ya elebala anya n'akwụkwọ ebubo ahụ ma hụ na enweghị ebubo ọbụla e nwere megide ya. Mana ọkaikpe Omotosho nyere ya ndụmọdụ ka ọ kpọtụrụ ndị ọkachamara n'okwu ikpe mpụ iji nwee nghọta n'ụzọ ụkpụrụ ọhụrụ ma bujezie okwu ikpe ahụ gaa abalị 4, abalị 5 na abalị 6 nke ọnwa Nọvemba. Peter Obi agbarụọla ihu maka mkpughe otu FIFA kpughere na nso nso a na ha nyepụrụla anyị nde $25 kemgbe afọ 2013 mana ha ejighị ya rụọ ọrụ a tọrọ anya ka ha rụọ. Peter Obi kọwara nke a dịka ihe mgbaàmà na ọ bụghị ndị ntorobịa naanị ka e kwesịrị ịkpọ ndị yahoo yahoo n'ihi na ndị ndu ekperima bụ ọkpọkọpi yahoo yahoo ndị ike ya. Sinetọ Ned Nwoke akọwala na ya na-emere ụmụ nwoke ndị lụrụ naanị otu nwaanyị ebere n'ihi na ya ga-alụkwa ọzọ n'ọdịnihu. Ndị agha soja wakpola ụlọ obibi dị n'Abuja nke gọvanọ steeti Bayelsa n'oge gara aga Timi Presiva n'ihi ebubo ịtụ atụmatụ ịchụpụ ọchịchị gọọmenti Tinubu bụ ebubo amalitela ime nnyocha ugbu a. Ha wụchara n'isi ụtụtụ taa bụ Tuzdee ma gakwa n'ụlọ ya dị na Bayelsa bụ ebe ha nọ nwụchie nwanne ya nwoke Paga. Ka ọ dị kepụkepụ e nwetara na-akọwa na Timi Presiva eripụla pụọ ala anyị. Nke a na-eme ya abalị 18 nwụchiri ndị soja mmadụ 16 n'ihi ebubo iso otu atụmatụ mgbe okporo nye ọchịchị dị ugbu a. Ụjọ na-egwu dị ugbu a dịka otu na-eyi ndị ọha egwu emela anyị iji ogbunigwe gbapụ ụlọ ọgbakọ ndị omeiwu etiti ala anyị dị n'Abuja. E mere ka ọhaneze mara nke a site n'ọnụ onye isi oche otu kọmitii nchekwa ala anyị n'ime ụlọ omeiwu nnọchiteanya etiti bụ Honorable Garba Ibrahim Mohammed. Otu pati APC ekwuola na ndị gọvanọ ruru 4 gụnyere Alex Oti, Ubara, Kefas na Mutwang na-akwado isonye otu pati ha. Osote onye isi oche otu pati ahụ n'ime mpaghara South East, Ijeọma Arodogbu, kwupụtara nke a ọha na eze. A ga-echeta na naanị abalị ole na ole gara aga ka gọvanọ steeti Plateau Mutwang kwupụtara ọha na eze na ya nọ na nrụgide kpụ ọkụ n'ọnụ isonye pati APC. Ọchịchị etiti kwuola ugbu a na onye sinetọ na-anọchite anya ndị mpaghara Kogi Central n'ụlọ sineti Natasha Akpoti-Uduaghan dara iwu mekọtara mpụ, n'ihi ya ọ ga-azara ọnụ ya n'ebubo mpụ nke ikwute aha ndị aka ha dị ọcha. N'ọzọ dịka ịbịa, ụlọ sineti nọrọ taa kọwapụta Olufemi Oluyede dịka onye isi ndị agha ala anyị Naịjirịa. Onye enyemaka pụrụ iche nke Timi Presiva n'okwu mgbasa ozi na ihe ndị mekọtara ọha na eze Chief Julius Bokoro akọwala ebubo ahụ na onye minista ahụ n'oge gara aga na-atụ atụmatụ ịgba ọchịchị dị ugbu a mgbe okporo dịka ogbokpasị. Otu onye ọkaiwu na-achụso nta ugwu ruru ndị mmadụ Inibehe Efiong etola nyochagharị aha ndị agbaghara mpụ ha bụ nke onye isi ala Tinubu mere ma jụọ ajụjụ banyere ndị na-enye onye isi ala ndụmọdụ nakwa ihe kpatara ha jiri wepụta aha nke mbụ n'ebughị ụzọ nyochaa ya nke ọma. A ga-echeta na onye isi ala nọrọ ụnyaahụ bụ Wenesde wepụ aha ụfọdụ ndị o nyeburu mgbaghara bụ ndị mere mkpụkpụ ọkụ n'ọnụ dịka ntọrọ mmadụ, ịtụ mgbọrọgwụ ike, ịtụ mgbere mmadụ na ndị ọzọ. Osote gọvanọ steeti Bayelsa Lawrence Urujiakpọ ajụla ịgbahapụ pati PDP n'ime steeti ahụ ma kpọpụ ndị ụlọ omeiwu steeti ahụ bụ ụlọ ikpe n'ihi atụmatụ ha ịchụpụ ya n'oche ọrụ. A ga-echeta na gọvanọ Dịrị na ndị omeiwu ahụ hapụrụ pati PDP na nso nso a. N'ọzọ dịka ibe ya, ndị omeiwu nnọchiteanya etiti mmadụ 6 sitere pati PDP na Labour sonyere pati APC taa, mmadụ 5 n'ime ha sitere steeti Enugu. Ndị agha soja nyochapụtala ugbu a ijeri naira 45 n'ime akpa ego ụlọọrụ NDI nke a haziri iji chụtụ ọchịchị dị ugbu a. Obi onye isi ala dọọla aka na ntị na nkesa ozi kepụkepụ na enwere atụmatụ mgbe okporo ịchụpụ ọchịchị dị ugbu a pụọ n'oche ọchịchị pụrụ ịkụnyere ala anyị ụkwụ ọjọọ n'okwu akụnụba, ọkachakwa ugbu ala anyị na-achọ ndị nwunye ihe ịbata n'ime ya. Bayo Ononuga, ọnụ na-ekwuru onye isi ala, dọrọ ụlọ ọrụ mgbasa ozi aka na ntị ka ha kwụsị nkesa ozi ahụ. Sinetọ Natasha Akpoti-Uduaghan enyepụla akwụkwọ ọkpụkpọ oku gaa n'aka onye isi ụlọ sineti Godswill Akpabio ịbịa ememme ịgbapụrụ ọha na eze ọrụ ngo dị ọrụ nyere n'ime steeti Kogi na-agbanyeghị nkụrịta nkụ dọga n'etiti ha abụọ. Ọ rụtara aka na ọkpụkpọ oku ahụ bụ ụkpụrụ ụlọ ọrụ sineti hiwere. Nwanne nwoke nwata nwaanyị emetọrọ ma gbuo n'ime steeti Benue, John Ame, akpọkuola nwunye onye isi ala Oluremi Tinubu ka ọ gbatara ha ọsọ enyemaka ma hụ na ndị metọrọ ọcha ya ụgbaji agaghị agbanahụ ntaramahụhụ n'ihi na ndụ ha nọ n'ihe ize ndụ ugbu a. Nwa na nna tikọtara aka kwasa ọcha ya gbara afọ 13 iko n'ike n'ime afọ 2018. Ndị dọkịta bekee bi n'ime ala anyị amalitela mfanye aka n'ụkwụ ọrụ na-ekwughị oge ha ga-akwụsị ya ma gbachikọrọ ụlọ ọgwụ niile. Onye isi ala mba US Donald Trump akọwapụtala mba Naịjirịa dịka mba ha nwere mmasị na ya n'ihi metọ ugwu okpukpe ndị ụka Kraịst dịka ndị omekome na-eyi ndị ọha egwu ji na-egbu ọchụ ma na-ekpochapụ ndị ụka Kraịst. Maka ọ dị, ọchịchị etiti ajụla ịnabata ntụnye Donald Trump ma rụtụ aka na nke ahụ abụghị ka o kwesị gba. Ọgwụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.